ya maka na tara marụ na mkpịsị aka. Kee mkpịsị aka nke ọ tara, Nwabere mkpịsị aka n'aka nri. Otu, abụọ, atọ, anọ, ise, ejidere m azụ dị ndụ. Isii, asaa, asatọ, itoolu, iri, m were abụ ya ka ọ laa. kee ihe mere ijiri rapụ ya Maka na ọ tara marụ na mkpịsị aka. kee mkpịsị aka nke ọ tara, Nwabere